Ọ bụrụ na imewe ihe dị mma, obodo akụrụ gị aka, ma ga emewe nke dị njọ, obodo agbara gị ọsọ. Ọ bụrụ na imewe ihe dị mma, obodo akụrụ gị aka, ma ga emewe nke dị njọ, obodo agbara gị ọsọ. Brother, mekwe nke dị mma n'ụwa. Aunty, mekwe nke dị mma. Ị na-anụ n'ọnụ m? Brother, mekwe nke dị mma n'ụwa. Aunty, mekwe nke dị mma. Ị na-anụ n'ọnụ m? Nwa na-ejebe Anambra, ajebe na Nachina ka anyị zute nụ nwanne anyị, Ebube Chukwu ụzọ na Nachina, eze nwa chi na-emere ife gburugburu na South Africa. Odogwu, onye adịrị gị gburugburu. Mekwe nke dị mma n'ụwa, gburugburu, mekwe nke dị mma. Ị na-anụ n'ọnụ m? Nwa na-ejebe nọ London ka anyị zụta ada, ada na-eri ukwu anụ, nne ka ijele eze. Onye adịrị gị mma na onye idinye na-esoro mma ekene. Ị na-anụ n'ọnụ m? Ijele eze gị, mekwe nke dị mma ka obodo kọrọ gị. Ijele, mekwe nke dị mma n'ụwa. Ijele, mekwe nke dị mma. Ị na-anụ n'ọnụ m? Urukputu ụwa nọ n'ọka. Onye adịrị gị mma. Urukputu, mekwe nke dị mma n'ụwa. Ọ bụrụ na imewe ihe dị mma, obodo akọrọ gị aka, ma gị emewe nke dị njọ, obodo agbawala gị ọsọ.